ọ bụrụ na ị ka na-abata anyị ka nọkwa n'isi mbido telivishọn ebe ọ na-akpọtụ ebe ife niile na-eme n'oge ụtụtụ ọmanụ aka m bụkwa Oriakụ Susan Ilechukwu mụ na onye ndu ntụziaka Maazị Kingsley Uwoma Africa unu anụgo na isiokwu anyị ji bịa tata mmegbu ya gwago unu kedu ihe mmegbu bụ nya mgba ha iji ike ị na-achọ imegbu mmadụ ibe gị maka ifuru na ịka ike iche na ịkara ike na ihe emegbu na ime ya na onwe ihe o nwere ike imenu nna ka anyị gazie n'ihu mgbe anyị echetago na ezumike anyị gara ka anyị na-ajụzi kedu ihe na-ebute kedu ihe na-ebute mmadụ nakata ochie n'obi ka mmegbu mmadụ ibe kedu gwakana ihe nwere ike na-ebute ịma osodi akpata akụ dịka ị kwuru na mbụ ichere na ịka mmadụ ike mbụ ọnọdụ ichere ihe ga-adị otu ichere n'uche nke gị otu a ka ọ ga-adị mgbe ọ dịghị otu ahụ mgbe ahụ o butela ihe ọzọ ebe ichere ihe ga-adị ihe ha adịghị ebe ahụ mgbe ahụ omela gịnị o butela ihe ọzọ n'ihi anaghị eme ya ihe ahụ abịaghị n'ọnọdụ Ishelu o kwesịrị n'ọnụ otu o kwesịrị ịdụ mana ọnụ otu ahụ o kwesịrị ka gị nwa chọrọ ka ọ dị otu ị chọrọ ka ọ dị ụmụ ihe ndị a ọ bụ ihe na-akpata ụfọdụ bụkwa n'eziokwu onwe nke mmadụ na-eme mejọ kama onye ahụ ga-eji nwayọọ ụdị ihe ahụ na-emekwa gịnị ọ na-akpata ya kama ihe ejiwe nwayọọ wee gwa onye ahụ na o mere nya igosi ya na ịka ya ike na-abaziri nwezi ike na-abaziri mbe na-egwa ya okwu ene ha maka na iche na ịka ya ike ihe ndị ọzọ na-ebutekwa bụ mkpagbu ndị ọgbọ nya ndị ọgbọ nwere ike nọrọ otu asị ha nọrọ na-asị kedu nya mkpagbu ka mkpukwe na mkpagbu ndị ọgbọ na-ebute mmegbu ahụ ihe ọzọ na-ebutekwa ya bụ ndị isi ya sị na inye mmadụ too much responsibility ma authority ịma otu a m nọ kịta ka m nwere kene mụ na ya na-abụ kịta wee megene wee make na-atụ ị nwere ike sị mba ka m nwere mụ na ya na-abụ mana mma ka mma sị na enyere m too much authority sị m oke Oriakụ Susan ngwa cheru mba enyere m too much authority na-asị m Oriakụ Susan ngwa gị na-enene ihe gbasara gị na Maazị Kingsley oke m mere n'ezie achọkwa m ịma na nwere ike ọ na-etọ m atọ ma maka na enyego m da responsibility ka m na-enekọta ihe ụlọ ọrụ ma ifeanya abịazie m rụzie da responsibility na authority ahụ instead m na-eyuzu ya ọfụma ejizie m authority m na mụ ka ike n'ụlọ ọrụ na-emegbuzi bịa Maazị Kingsley achọzụkọ m ịmanụ na ihe ichere n'obi bịa Maazị Kingsley kọma bịa mee nka ịghọtara ya mmegbu na-adị n'ụlọ ọrụ nke ahụ bụ na esikwa m kwuo n'ụdị ọzọ masị gị lack of respect enweghị nsọpụrụ na-ebute na-enyela gị ogogo ihe nlekọta ebe ọ bụ na-enyela gị enyere gị nlekọta ụlọ ọrụ ọwụkwa mmụọ onwe m gị chọọchị nlekọta ụlọ ọrụ gị gakwa lekọtakwa m onwe m maka ịrọrọ ihe na-agwa m ihe ahụ na gụnekọ ndị nọ n'okpuru nya iwezi ikike ahụ na-ewerezie m ikike ahụ na-enye m nekọta ụlọ ọrụ ma ndị nọ n'ime wezie m ikike ahụ ndị enwego m dị authority na-eburizi ndị mmadụ na-emegbuzi onye achọrọ m ịma na ụfọdụ ihe afọ ọ na-eme n'ụlọ ọrụ dị iche iche na ụfọdụ maka na ịfụcha ndị tọrọ ha nwere ike ọwụ na nwa onye ahụ ahụ adọghị ma ịfụkwa na onye ahụ tọkwara onye ni atọ ọ sị common je de query Mr. the common nya get out in fact na asa kigogo in fact afa ịghọtara iwere authority lekwa anya ihe ahụ bụ enweghị understanding na-ebute kwe misconception abatala dị nghọhịta abatala ụmụ ihe ndị ahụ na-abatasị n'ime na-emekwa ụmụ ihe na-ebutekwe mmegbu ahụ ihe dị otu ahụ nke ahụ dabara ọ dị mma n'ezo enwela nke na ya bụrụ na ị ka na-abata ọ ka bụkwa n'isi mbido telivishọn matakwa na ọ ka bụkwa n'oge gịnị ụtụtụ ọmanụ isiokwu anyị ji na-akpanwere ọkụ bụ gịnị mmegbu nke ndị iti na-akpọ bullying amaghị m ụdị nke nọ n'ime ya enwekwara ike na-aṅa ntị gị hụ na ị na ha apụta si n'ime ya ma ọkwanụ gị mara ọ bụrụ na ị na-eme ụdị ha gị hụla na ịka abụghị nke kwesịrị gị ime dịka anyị na-aga n'ihu ihe ọzọ m chọkwara ikwunu ka anyị ka na ụmụ akwụkwọ n'ebe ụlọ akwụkwọ dị ịma na o nwere ụmụ akwụkwọ na-anọkọta nke a na-akpọ group bullying na onwe onye chọrọ ịbata n'etiti ha ha ya asịgodo ụfọdụ na-asị tupu ịbata n'etiti anyị na anyị chọrọ ka ije kpawuo ịghọtara ka ije kpawuo onye ni jee megbuo onye dị otu ni ịfụ na nkịta na-afọ ọsụgo
afọsụgo onye a ije mewuo onye ọzọ ka wee bata n'etiti ịghọtara ya na ha ama m na ọha na eze na-ene anyị na-afụ na ha na-aghọtasị na-eso anyị na-etokwa ihe anyị na-ekwu ya bụ na mmadụ gara ụlọ akwụkwọ ịhụla n'otu nna ịchọkwara isonye anyị ga-eme ụdị ihe dị otu a ya bụ na mmadụ nwere ike gaa megbuo mmadụ n'agbanyeghị na-adịghị mbụ dịrị njikere imegbu mmadụ kama mmadụ emeela ya ya ga-eme gịnị megbuwe mmadụ ndị tisi na onye ha adịgo coerced into doing na ife ọzọ na-ebutekwa ya n'ụwa iwe na-ebute mmegbu anya ụfụ na-ebutekwa mmegbu iwe ahụ na-ebute mmegbu ịma ọ dịkwa mma iwe o kama nke bịaziri na-abụghị ya bụ oke iwe webiga ya oke mmadụ ịbịa nwee obi ọkụ inwe obi ọkụ ị gaghị ama mgbe ị maliri na-ekwuzi okwu na-ekwesịghị ana okwu ahụ nwekwara ike were megbuzie mmadụ ya ahụ mmegbu a maka mgbe ị na-ekwu okwu kwesịghị ikwu o nwere onye na-emegbu mmadụ maka o nwere na onye na-agwa ọ bụghị osisi ka ị na-agwa ọ bụghị naanị aja nkịtị ka ị na-agwa ị na-agwa mmadụ o nwere onye ị na-emegbu nke ahụ wee bụrụ ya ịma mgbe ụfọdụ anyị na-ajụ elee ụdị ọ ga-abụ mmadụ nọrọ dịka anyị kwuturu okwu ụlọ akwụkwọ ịbịa na ndị na-agba odubo ugbu a n'akụkụ nke ha ịma o nwere nke ma o siri n'aka ọga ha o siri n'aka nwunye ọga ma ọkwa na ihe esi n'aka ndị bụ ya ụzọ bata ụlọ ọrụ nke ndị ti na-akpọ senior apprentice ndị ahụ bụ ya ụzọ iweta ka na-agwa onye ahụ okwu ejuju ọkwado mmadụ ka na-agwa ụdị ha ahụ o kwesịrị na-ekwesị o kwesịghị na-ekwesị ọha ncha mmegbu ahụ maka ị na-emegbu onye ahụ na ịka ya ike ọga na-emegbu n'ọnwa nwa bụ ya ka ọwụ nwunye ọga na-emegbu onye na-agbagbara ụdị ya odibo ndị bụ ụzọ wee bịa n'ịmụ ọrụ ndị senior apprentice na-eme n'ọbịa kwa ngwa bịara ụbọchị a ịka bịara abịa n'onye ọfọ ka ewu ngwa na-emegbuzi onye ahụ na-akpagbu ịfụzi onye ahụ ọdụze ka nwee nwe nne ka ọdụ ka nwee nwe nne nwee nwe nna nke nwekwa n'eziokwu dịka ugbu a m chọrọ ịgwa gị okwu ama m ihe m chọrọ izi gị ị mara na ọ bara uru mmadụ iwedata obi ala gwa mmadụ ibe ya okwu maka mgbe ị na-emegbu mmadụ ịma mmegbu dịkwa iche na mba mmegbu dị iche ga-ejiri nwayọọ mee gịnị gwa onye ahụ okwu bụghị agwala m gị mmecha gị ị na-atakasị onye ahụ imecha nke gị ibunu nke gị ala mmụọ maka mmegbu na mba ịba mba abụghị ofu ihe akpatara m ka m nwere odubo nweghị ihe ọzọ bụ odubo dịrị n'onwe ya mmegbu dịrị onwe gwa m okwu ka esi agwa mmadụ ihe ọjọọ adịghị n'ime ya baara m mba ka ndị mmadụ nọ na-abara m mba ihe ọjọọ adịghị n'ime ya mana nke bụ mmegbu isi na mba gị bazie na gịnị na ngwagbu ka ha abụghị ya chere anyị agakwala ebe ọ bụla ọ bụrụ na